N'afọ 1976, ndị otu egwu bọọlụ IICC Shooting Stars nke Ibadan meriri otu ndị egwu bọọlụ si Cameroon bịa agbara ha 4-1 wee bute African Cup Winners' Cup nke afọ 1976. O ruo n'afọ 1977, Rangers International nke si Enugu wee merikwa otu klọb wasi Cameroon kwa agbara ha 5-2 na aggregate wee nwee bute ya bụ cup nke akpọrọ African Cup Winners' Cup. Ya bụ otu cup ahụ ndị IICC meriri na 1976 ka Rangers butekwara na 1977. Mana n'ebe akụkọ nọ dị iche, maka na mgbe o ruru na 1976 mgbe IICC meriri ya, onye na-achị mgbe ahụ bụ Obasanjo. O nyere ndị IICC 50,000 naira iji wee tie ha aka n'obi. Rangers wee merie na 1977. Gọọmenti etiti wee nye ha 25,000 naira. Ịnụrụ ihe m kwuru. Ihe gọọmenti etiti nyere IICC maka ibute kọpụ bụ 50,000 naira iji wee jee ahụ ike n'afọ 1976. N'afọ 1977 Rangers wee gbagbuo ndị ọbụla buru ya bụ otu iko ahụ wee nye ha 25,000 naira. Ya bụ na ya bụ ihe ebidoghị tata. Mana ihe anyị ji na-ewepụta vidio a abụghị ka anyị wee kpanye mmụọ unu. Anyị ma na ọ dịbụ adị, ọbaghị uru dị na-erutara onye ọbụla. Anyị ma na ọ dịbụ adị n'ala Igbo anyị. Mana ihe anyị ji kpanye ya bụ ọtụtụ ndị mmadụ ya bụ akụkọ agaghị etu kwesịrị ịga. Maka na izu gara aga ka ndị ọha na eze ndị Igbo national nọ n'Enugu wee kpọpụta one na one ndị ka dị ndụ n'ime ndị otu Rangers Football Club 1977 mgbe ahụ wee nye ha otu nde naira, ya bụ 1 million naira iji wee tie ha aka n'obi. Maka na n'agbanyeghị okwu niile ndị mmadụ kwuru, n'agbanyeghị ihe niile ndị mmadụ kwuru mgbe ahụ sị ka a ga-eji bụ inye ndị a ọkara ihe e nyere ndị IICC na ọ dịghị mmanụ. Mgbe ahụ ka anyị si n'ọgụ na-apụta. Ọ bụrụ na amụgoghị mgbe ahụ aka mpere mpe mgbe ahụ, mana amatara m ndị Rangers ka m kụnyere. Ọ bụkwa na anyị na-esonye Ugwumba, ị ga-afụgo ebe anyị na ụfọdụ n'ime ha gbara nkata. Ndị dịka Christian Chukwu, ndị dịka Ima Osigwe, anyị na ha akpa na nkata. Mgbe ahụ bụ ndị Rangers onye ọbụla ha kpara aka ha na-agba ya tụtụ iji wee kwụọ ha ụgwọ ihe mere anyị n'agha. O wee ruzie ka ndị Rangers butere iko mba Afrịka niile wee nyebinyetụ ha ọkara ihe nyere ndị IICC Shooting Stars. Ifugo ebe okwu nọbido, ifugo na ihe a na-eme ebune dị atụrụ inwe. Mana ihe anyị ji wepụta ihe dịka mgbọrọ unu bụ iji wee jaa ndị ọha na eze ike isi ha na unu agbanika. Onye a jụrụ ada ajụ onwe ya. Ya bụ na o rugo mgbe ebe ọ bụ na anyị mara na e nwere otu ọnọdụ anyị n'obodo a dị, o rugo mgbe ọ ga-abụ ihe ụfọdụ anyị mere onwe anyị. Ndị Igbo atụ anya anyị nata ihe ọbụla n'aka ndị gọọmenti. Ya bụ na ka ọ gasịrị afọ 48 ndị ọha na eze ndị Igbo anyị na-ajụ unu ike wee kpọọ ha niile ndị ka dị ndụ ma ezinụlọ ndị nke nwụrụ anwụ nye ha otu nde iji wee tie ha aka n'obi. Ọ bụ eziokwu na otu nde kịta erughị ka 25,000 bụ ihe eji wee ghọrịa ha na afọ 1977. Mana o gosiri na anyị nwa nabatara mbọ ndị Rangers gbara mgbe a na-ejighị buutu agba, mgbe a na-ada akwụ ha puku kwuru puku a na-akwụ ugbu a. Ha mere ka ndị Igbo niile ka akpọghachite mgbọ ndị Igbo azụ. Ya mere na ana m ekwu na ọ bụghị mgbe niile ka ọ ga-abụ ịnọrọ na soshal midia ekwulite ihe gbasara ọha na eze ndị Igbo ma ọ bụ ụfọdụ ndị Igbo leaders anyị niile a na-akọ ha ọnụ, onye ọbụla na-asị ha na ha bụbu nke a, na ha narịghị ego, na ha mere nke a, na ha mere nke a. Ọ bụrụ na eme nke dị mma si ji aha ike ọha na eze ndị Igbo anyị na-ekene ụnụ. Sinetọ Mbata, ana m asị gị daalụ. Ugwumba na-asị gị nna m aka bụrụ aka gị daalụ maka nke ị mere, daalụ na nke ị ka ga-emekwa igosi na ebu ezigbote nwa afọ Igbo. Maka na ya bụ ihe emere ebune mgbe ahụ ọ dị atụrụ iwe. Ya bụ na amara m na mgbe na-adịghị anya anyị na-agaghị ezute ka anyị kparịa. Maka na ndị na-enọbụ tupu ịbịa ndị dịka Maazị Nollywood anyị na ya kparịrị. Mgbe nna anyị ukwu Iwu Anyanwụ nọkwa ndụ anyị na ya kparịrị. Anyị na unu ịmagoro nọ mmiri ara na obi. Ya bụ na ihe anyị ji na-erotara ihe anyị ji na-ebupụta ihe a bụ ndị Igbo anyị biko anya saa. Ọ bụghị mgbe niile ka anyị nwa bụ ndị Igbo ga-echere ka anyị nweta ihe n'aka gọọmenti. Ada eme eme maka na anyị maara etu gọọmenti si ene anya. Mara na ndị mgbe a nụsịrị ọgụ bere na 1970
ebido Rangers ozugbo ahụ mgbe ahụ ndị ọbụla Rangers kpatara aka agbalie ha ndị ọbụla kpatara aka agbalie ha ịga ebe ndị Rangers na-agba bọọlụ mgbe ahụ dịka ebe a bịara Cathedral kpatara eji akpọ stadium Enugu Cathedral maka na mgbe ahụ ndị ọbụla kpatara aka ejiri mmụọ ikekwa mmadụ m ka anyị ewepụtara n'ụfọdụ nkata anyị na ndị akparịrị na enwere ụdị mmụọ dị ndị Igbo n'ime mgbe ahụ ọkwụrụ chere unu meriri anyị n'agha ka anyị nye unu ịgbapụta ata a na-agba ha 2-0 3-0 4-0 emeri ha na be ha emeri ha na be anyị n'Enugu ya bụ na anyị chọrọ ịja ndị ọha na eze ike na-asịkwa ndị Rangers ndị ka dị ndụ nekwe n'anya biko nụ Emmanuel Okala Chukwu gọziere m gị Aloysius atụ egwu ndị ezinụlọ Christian Chukwu ndị a niile nyere aka mgbe ahụ oke isi ma 1977 Rangers International ana m asị unu ka Chukwu gọzie unu ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ unu awaka unu akpaka ike na 1977 derikwe gawa maka na amara m na rukwe tata na ọsụsọ Rangers bụ tim nọ na Nigeria na-agabeghị relegation kamgbe mbido 1970 afọ ọmụgụ ya bụ Rangers ya bụ na maka osi na dị ama mgbe ụfọdụ na ehi na-ata ahụ amaka osi na dị ehi na ebu na ama mbụ n'ụtọ ọgbọ maka na bia na kaịka ya abụghị ọgbọ chacha ọ dị mma anyị ga-apịachi ọnọdụ a achọghị m ka ihe a bụrụ ihe ga-adịtewe aka ikekwe mgbe na-adịghị anya anyị nwere ike esi ka anyị kparịa nkata anyị jiri emerie dịka ịkparị ụbụbọ ụmụ ihe ndị Rangers mere mgbe ahụ na ụmụ ihe ọnọdụ anyị n'ala Igbo kema na ihe unu ga-amata na ihe anyị na-eji ewepụta ihe a niile bụ na ọ bụrụ na imechi ọnụ ikwuhu ịnwụọ isi n'ọnụ rewe ure ya bụ na anyị ga na-ekwu n'ọnụ anyị na-emekwe nke dị anyị n'aka dịka anyị na-aja ndị ọha na eze ike maka inye ha otu nde naira ọ bụrụ na unu mere ka ndị Igbo mata n'oge amaara m na enwere ndị Igbo afọ juru gara itinyekwu ihe dịka nde naira ise ka o wee gazuo ndị a mana amaka osi na dị a sị ekene onye akịdị ọgwọta ọzọ aha mbụ Mike Onovo onye isi ọkanga na Ugwumba TV.